Ka confirm kwa. Ka na batano nwa ozeme na nsugbe na eche nwa Igbo n'aka. Go ahead please. Megide mmadụ ajọka. Megide mmadụ ajọka. Megide mmadụ adịrọ mma. Egwu tosi n'eke n'okwu nwa igwali nwanne gị adịrọ mma. Ewe yo dezulu mmadụ ajọka. Megide mmadụ ajọka. Aba mmegide mmadụ adịrọ mma. Ụmụ ibe m n'onweli nwanyị na-akpọ Ekwutosi mmadụ ajọka. Ekwutosi jali na-abịa si na nwanne ya bụ onye ori mmadụ ajọka. Oluze mgbe abịa ji gbasasị ebe onye na-alụ ọkọlụ gaba. Si na Ekwutosi kọlụ na-abịa na nwanne ya bụ onye ori mmadụ adịrọ mma. Ekwutosi ọkwa ivugo n'okwu igwale nwanne gị adịrọ mma. Ewe delude mmadụ adịrọ mma. Ekwutosi welalụ ụlọ ka ọlalụ ụzọ ụlọ na-abịa mmadụ ajọka. Oluze mgbe chi ji ya uche wee pịava ya ụtalị mmadụ adịrọ. Uche ya gwaghị ya okwu si n'ivu ọgwale nwanne ya adịrọ mma. Ikwutọ nwa mmadụ ka igbu ya egbu. Mkpa ya nwụọ gaala ka ogbugbu. Mmegide mmadụ adịrọ mma. Onye na-emegbu mmadụ ajọka. Aya na molu m wee patiri ka anwụrụgo aya haba. Ijele kwuwe mmegide mmadụ adịrọ mma. Igbo mụlụ nze mụ ọzọ ka mụ na-agwa mmadụ ajọka ebenu. Emegide mmadụ ajọka n'ụwa. Megide mmadụ adịrọ mma. Onye ọbụla amali nwanne ya n'ụwa nwa o mmadụ ajọka o. Ye megide mmadụ ajọka njọ n'ụwa nwa. Megide mmadụ adịrọ mma. Onye gburu nwanne ya ọ na-abụzi odogwu ka mụ na-ajụ ajọka. Elele ya wuchi m eberebe egbula ọzọ. Iyo jambaba kọnteti nwonye eze bịa n'ụlọ egwu mmadụ ajọka. Ye megide mmadụ adịrọ mma ohe n'ụwa nwa ka ịmali o. Iyo ọrụ mmadụ na-egbu ibi ya n'ụwa nwa. Megide mmadụ adịrọ mma. Makwanị mmadụ na-azọ ibi ya n'ụwa ka ịmali o. Iyo na-echenwe Igbo n'aka.